na chetogo maazụ na Volt 104.3 FM afambantu Chinazọ nna-asị gị daalụ ka isi wee nọnyere anyị nnọọ anyị kpọgide egwu a wee kpọcha. The last one bụ Ogechukwu. Yes, ndị mmadụ nwere ike a na-ajụ gị ka isi eme ife a, kedu ka isi wee mee ya, kedu ka isi eme ya. Just sifa na gịnị mee na nwere ọkwa Ogechukwu. Because the truth bụ na ihe ọbụla ị na-eme iche na onwere ihe ị na-eme something. It's just a matter of time. God's time is the best. Ogechukwu rukwa like this. Ojilaki akpọrọ onwe ya result. And ọ na-akpọ results. People ga na-surprise na-asị kedu ihe o mee. Ka ezi mgbe ahụ ruo sifa gịnị n'Ogechukwu. Because the truth bụ na miracle na-eme like this. We are check a lot of people now have tried in a church new testimony. And I say I don't know. In fact, I just amarom ko si we me. Amadim ko si we mi yemazwa. Ade ama mbo na eme. Akachukwu dikwa na alia. Ade ama ko si esit. Ana chete go mazo. I know ODENIGBO na Volt 104.3 FM. Ebe na atu kisi anyuko mamere onu onwe ike gbo ofufo. And I'm live on YouTube, now our YouTube channel Volt ODENIGBO. Subscribe, open subscribe, engage. So you can put your 2 cents in the comment section. Eba ka ị ga-eme gịnị nwe ike gụpụta ya anyị akpa nkata tụkọ isi ọnụ na-asị gị daalụ. Tata eji m maka mmegbu nwaanyị melụ nwatakịrị na niabi wee bịa n'ụbọchị nke taa. Nya ka nji maka ya because ejizim the full story. Mana anyị nọ na wonder na-asị ka ezi kedu ife melụ nwatakịrị kedu ihe melụ ya bụ nwatakịrị ji wee dị this woman ọ dị ya ka o deserve ihe o mere ya. Nkọlu na akụkọ nkọlu na ife nnọ n'ụtụ taa ọ ya shock maka na ọ shock m. Mana akọ nke nji maka ya wee nji ha na-abụ wee bịa yesterday. The other woman si na nwatakịrị na-anyụ mamịrị na bed. Na ya ka ya wo opito ote ogbe achara. O tekwana ala ogbe achara like this. Ọ pịakasịcha ya nwa mmadụ n'azụ. O te 2 by 2. Ọ na-apịa nwatakịrị dị sọsọ mkpụrụ 2 years or 3 years. Now onye nke a nne nji maka ya wee bịa taa. Bụkwa onye nke anyị ji wee bịa yesterday bụ nwatakịrị ewele ọkụ mmiri ọkụ wee letọsịa ya aka wee na-egezi ntị. Ọ bụrụ na nwaanyị wekwalụ mmiri wax candle wee tụkasịcha nwaanyị n'ike. Akwema wax ya like ịmụnye candle mmiri candle ọ na-atụ ya nwatakịrị a n'ike ya. Asịkwa m ike nke azụ nke iru nke a eji wee bụrụ nwaanyị wee na-atụ ya n'elu. Wee jụzie ya kedu ihe nwatakịrị a mere. Asị na ọ na-ezu oshi. Wee sị ya the child is 7 years. Na o pikite nwatakịrị a n'ụzọ. O wee duru ya wee jekwuru mme ya sị mme ya na nwa ya kedu ihe nwa ya nọ n'ile eme n'abalị. Ọ sị na ọ chọrọ dị nwa wee kpọrọ dị nwa. Na ọ yọlụ dị mother ya duru nwa ya dị mother jụ wee kpọrọ nwa wee zụba. So na nwatakịrị a na-ezu oshi na osiche nni anụ agwụ. Ogo provision agwụ. Ogo noodles agwụ. Kekwa ọzọ ọsụkwa na ozu. Kedu ihe ọzọ ọsụkwata na nwatakịrị azụ. So na ọ mụrụ ụmụ 3 and na ọma nwanne ya bụ nwatakịrị. Na nwanne ya bụ nwatakịrị bụ ihe kwekọrịta na ihe a ya eme nwatakịrị a na-ezu oshi ka o nwee ike ịkwụsị izu oshi bụ ime ihe ga-afịa ofe dị abalị nọ ka akị ahụ o ji atụtụ ntụtụ nọ ka etinye ya na mmiri ọkụ ka ọ fụọ ya ụfụ. Nwaanyị wee sị na ọ marọ na ọ gbarịrị na mmiri ọkụ ọ tụgwaghị ya ọfụma. Na ọ marọ na dị mmiri ọkụ dị ọkụ.
ma mara na mmiri ọkụ dị ọkụ wee tinye aka n'ime ya na intention ya bụ ka aka fụọ ya ụfụ ọ chọkwa izu oshi o cheta the pain ọ ma zuo oshi ngwa ka ihe mekwana iji wee na-atụ ya mmiri kandụl n'ike n'ihe mere o ji wee na-atụ ya mmiri kandụl n'ike bụ ofu oshi ahụ n'ọkọ jos ka ọ fụọ efu na ịma na mmiri kandụl adịghị emerụ arụ na ọ mara na dị mmiri kandụl ga-epeli ya skin wee jụọ onye bụ nwaanyị wee sị ya ọ bụrụ na nwa gị nwaanyị ka mmadụ mere ụdị ya ya alaiki ya ọ sị na nwa ya dị ezu oshi ọ sị mba assuming na nwa gị na o nwere ihe o mere mmadụ wee sị na ihe onye a deserve bụ ihe i mere nwatakịrị na ọ ya adị mma ọ sị mba mana i mere ya nwa onye ọzọ ọ na-awa ụfọdụ ihe ọtụtụ ihe na-eme I just keep wondering na-asị kedu ihe melụ ndị mmadụ eji efili pain onye ọzọ tupu ha eme ihe ha chọrọ ime kedu ihe mee na that pain na fa dị efili ya tupu ha eme ihe ha chọrọ ime ka ekiso tinye mmiri ọkụ ahụ etinyere ya mmiri oyi na ya because ifu aka nwatakịrị aka nwa na-acha yelo fụcha afọ ifu na mmiri ekwema ihe ọ ya awụ mmiri ọkụ kwa mmadụ onwecha ọ bụrụ boil mmiri adị n'ime a sị na the degree born nwatakịrị ya nweta na grace of God na ụmụaka chukwu ụmụ anya how do you explain na adult si na ọ chọrọ ịpọnish nwatakịrị na ọ na-ezu oshi o wee bụrụ gịnị ịmụnye ya ihe ọkụ arụ ụfụ tinye mmiri ọkụ na bọket tụọ nwatakịrị mmadụ aka n'ime ya jaye ya ike tụnyewe ya kandụl n'ime ya people na-etekwa risk uche ya niile bụrụ na ọ ya ana free n'ụdị ya anụchara m aka ata nnọọ wee sị ka mba na ka mara ihe ndị mmadụ che onye nke si na mmiri kandụl adịghị epil skin not just ụfụ ka ọ ga-afụ gị at that point kwụsị ịfụkwa gị ụfụ i were aka gị tụpịa at what age ka ị na-atụ mmiri kandụl nwa ya wụfụ mmiri kandụl ebe PTSD na-achọ ime m obi mmapụ maka ụfụ aghọtara m nwata nwaanyị a nwee 3 daughters o nwee di and ihe a na-eme bụ igosi gị na ọ bụrụ taa ka o mebe o nwere ike ọ bụrụ taa ka ọ gara extreme but for onye anwụ ịga this far onye mụ ihe ọ kụgoro nwatakịrị onye ma ihe shege o gosigoro nwatakịrị a maka na ọ sị na ọ na-ezu oshi ajụjụ m taa wee bụrụ oshi ọ bụ such a bad offense na nwatakịrị bido zuo oshi na ebe ihe dịka ebe 7 na nwatakịrị bido zuo oshi n'ụdị punishment a bụ ihe o kwesị kpọọ m na 07060485853 ma kpọọ m na 09155708347 cheta na ị nọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazọ ị na-ege Odenigbo just for ndị bụ na ha na-join ya nwekwa m people na YouTube live on YouTube ị nọ na Volt FM Odenigbo na-asị gị daalụ Esther Madu abụ m daalụ sọ hello mgbede ọma ka ime Joseph nnọọ gaa n'iru ajụrụ nwaanyị ajụjụ ọ bụrụ nwaanyị mere ya ọ ga-adị ya mọchi mba mana ọnwa deserve dịka arụmana because
no pure aroma mother aroma if you are man. Look at question why I need. Huh? Can you look at them and then you have a proportion of now? Because when you cut in the hair like this, you can go poison of food. I'm a good food that this I do a cinema. A poison I know the book. Well, no money, I poison, no money. I'm a good to what I see. Oh, the amount of the poison on the boom. I bring you a poison on your mother. Oh man, that is so many, oh man, because all my hair is boom. Now, do my hair. So, because only this is the rule of the private party. What I did, the man at Boconaro no one. I have a mother bar, Modoman at Baron one. Oh, when you quick human being. I tell you, one thing, you be a human being. So, one kicking, actually, question over supply of man. So, that is case which you go do with us and of my mother one came over. Oh, okay, it's what I want, Madam Ozo. I need my near Philip Bolivia. It's so good. Okay, what I know here in respect. I need my near. Why me put it near? There is why. They have to one like this near encouragement. It is one more. So, what I forgot to tell you, yes, because that was very clear. In olden days, elements slave. I don't think my making me a slave. There's a punishment. You know, but I make a slave, I can punish you if you know you're a slave. My that is a quick taking the olden days. If life for today, someone that is a different time. Imagine semester month, just knowledge. I know. Well, I think a lot of very sorry. Become mother, my wife. Become mother, very sorry. I don't hear the way I have on Kony Meteor could get this year with you. That is what I believe. Anything else will make this year will be. Oh, come on, Patata, make it a patata, or let us say, oh, they are marrow, you can't give me marrow. Okay, Nimaro. Okay, Miracle. But I want to add that can take go to the camera with you. If you will not have to on a connect, I don't know the wound. You know, a miracle you wound much. Okay, can we have she say miracle? If don't like this, go do the child now. So you know, the wound do your form of man. Number of the punishment. And I know from your cookie, she like this. What is what I can do? Take a work on ya. What I go. I didn't know that I also know the Zuran. I only Zuri notice this and that, and this. Okay. Okay, so now the attacks in your head is it. Okay, so now there are attacks in your head is it. No, okay, in your head attack. You don't know cars like this, eh? Octography. I know my money to Syria. I don't keep the sale. If you look at an offer, so you would. If you say so, to those clear wire, go get you clear that lady. What you get make it that lady. And I also know this will give you. Don't be Johnny tasting and what one organization, okay, one can taste this now. That is the lady who don't only taste or something like that. Even the noodles, in my head, what I can read that from that family. Okay, if you change the teach me one to be near on your cousin, you have the region for. Can go that you did that for clear down and clear like this. I forgive like this, you only give me laws and teaching us. You must know we did the laws. No, my God, I think that's all easy. Nah, just catching the middle one here. No. Dalo saw Joseph. Chineke yemekwali ebere because on us na ye do aga court next week Thursday. Next week Thursday ko ya aga court. So wepụ onye ya happy because ndị nọ na case a dị too much. Wepụ onye ga happy nke abụọ kwa nke na-akpọchie ya ojeje bail o ya kwa nata bail. O ye ejekwe nga. O ye eje nga because he had child abuse. O ye eje nga. Hello. Keke ime. Ndị oyi. Ka afa gị na ebe isi akpọ m. Ugebe from
We go when no. Oh. Ekirimu this woman. Ekirimu ya. Before if you go to a wicked person, all they show you and you. That's ihe ajụjụ a na-ajụ ya. Sometimes ọ na-akọ ihe ọzọ, ọ na-akọ ihe ada ajụ ya. Na ihe mmadụ kara obi, mmadụ dị ndụ kara obi wee shie mmiri ọkụ were aka nwatakịrị nwa dasị obere nwa wee tinye n'ime mmiri ọkụ si na ya mara na ọ ga na-afụ ya ụfụ. Ihe kwesịrị ime nwaanyị a bụ disenwu mmiri ọkụ ahụ o ji wee ọ dara nwa chịtakwata ya ka ọ makwa adachi na ihe ahụ o mebiri bụ ihe arụ. Ihe ọzọ m chọrọ iji okwute ya ọnọgwụ ya nso maka ọ bụrụ na di ya nọ nso ihe anụwa na-eme das ịmakwa na mmadụ ebu ahụ kwesịkwara ịta afụfụ bikos afụrọ m ka onye dị ndị ga-esi wee sie mmiri ọkụ wee mee ụdị ya ndị and o nwekwa ike ihe anyị na-eme ọ bụrụ na nwatakịrị a adịghị eme ya ọ bụrụ na ụmụaka nwaanyị a bụ ihe na-ezu ochi mana duto na mama mụrụ diske agwago ha datị na nwa ya na-ezu ochi so ihe everything ọbụla eme n'ụlọ a ga na-ebodo nwatakịrị ịghọtago so ihe nwaanyị ahụ mere ekwesịrị ịta ya nnukwu afụfụ. Antị Chinazọ biko nwa m nwaanyị chọrọ ka o tinyekwa ọnụ biko. Nsogbu adịrọ. Hello, good evening, ma. Good evening. Ka ime? Adị mma, Chinazọ, ke maka ọrụ? Nna ọrụ na anyị na-arụ ya nnọọ nne m. Sikwa n'ike o. Daalụ. Ka afọ gị na-ebe isi akpọ m? Afọ m bụ Joy from One Day Joy. Nnọọ o. Ihe m chọrọ itinye ọnụ na dị okwu bụ na ihe that woman mere adọrọ mgbe na-edi ka ata that woman afụfụ taa ya ezigbo afụfụ ọfụma. And ihe a na-emechi like o share ochise assumption of that boy bie n'ezi ya assumption of that girl bie n'ezi ya because bụ Michael bie n'ezi ya a na-ebodozi that girl. Ọ dị possible. Ọ dị possible. Antị Chinazọ biko ngwanụ biko ka ndị ọzọ wee tinye ọnụ n'okwu. Nne Joy, daalụ sọ. Ịkpọzie ma ọ bụ ọzi ugegbe ka ya na-azazi nne Joy. Joy. Alright, daalụ sọ, daalụ. Onye enwe iwe ka nje kpọchara obere zụchara obere afịa rada. Anyị zụchara obere afịa, anyị bịakwa mee gịnị? Gbachara obere egwu, na-cheta azụ. Cheta na ị nọ na Volt 104.3 FM, afọ mba Ntị Chinazọ. Ọ bụrụ onye kwuru okwu yesterday, hey, echetana m afọ that lady. Nke a sị na mmụ ya nwere iyi na o nwere onye ya kpọta housemaid na ụmụ ya niile. Ụmụ ya niile nwere onye ga-enwe housemaid, ụmụ nwanne ya na onye anwa sef, bọsị ọ trial ya ka nwanne ya nwaanyị. Na mmụ ya nwere iyi na ọ bụ na ọ bụrụ. Because ịma na ihe nji na-ekwu ya bụ that lady nwere ike ọ bụ na di ya sachapụrụ aka ya n'ihe gbasara housemaid na ya nwe kpọta housemaid. So ihe ọ na ya jeta ojelu nwaanyị dị otu a makwuru m na ọ ga na-respect kwa di ya maka ike gwụrụ. Mana nna na-cheta azụ na-chetakwala azụ anyị bekwa ebe anyị kwụsị ihe afọ ndị bụ na ha nwere nwatakịrị na ha bi ọ na nwa gị nọ somewhere mana iche na a na-take care of the child ịnọkọtakwa zuru ezuru je ebe ahụ n'idi edi ikpọ na phone zuru ke na-ezuru je eje eche ike ebe nwa gị nọ ihe na-eme ya na ọ dịkwa n'ofu psychologically na nwa ahụ adịkwa ọnọkwa mma. Nna na-cheta azụ eje n'ebe ọbụla cheta na ị nọ na Volt 104.3 FM afọ mba Ntị Chinazọ na sị gị daalụ. Ọ ndị nke nọ n'elu m na YouTube na na-cheta mgbe na-chetara azụ gụpụtacha meseji si unu ndewo. Welcome to the show and a presenter that won't stop giving it their all. Hi, my name is Ogio, your pilot one, and I'm passing the mic to the one that has current affairs in her palms.
Hello, everyone. My name is Odili, and I'm passing the mic to the judge and peacemaker in Volt FM Sports. I am Godwin, and I'm passing the mic to the Igbo culture expert giving us cultural gist. Today we're going to Nagamante. Afam Bantichinazo. Actually, pass the mic to Funya na de Kwekweni John Uku. Manobo Jembe Wilo. What's up, my people? I go by the name Nonto with the magic voice, aka King of Badbala United, and I'm passing the mic to one person when they agree for anything like talk at all. Hi, Volt family. My name is John, and I'm passing the mic to the driver. We know they collect fare. You know now. Hi, neighbor. It's Jason here, and I'm passing the mic to the one that has the magic to heal your broken heart. My name is Malaika, and I am passing the mic to you. Yes, you, for being part of Volt 104.3 FM. Money where we got you know, go feel so Yeah, touchdown, also damn it. Volt 104.3 FM. Ndị Enugu, anyị nwere ezigbo ozi. Ụlọ ọrụ Enugu State Board of Internal Revenue na-enye mbelata ego pasentị 20 n'ịkwụ land use
Anachetogama Azuna Volt 104.3 FM. After that business break and musical break. Because whereby now was Saron non but they roll like this. I will egwu no who them I get senior mutai him. When I make obosina abada. I went out to Yariku Chegi. Kinwe kemalu nke dị njọ na nke dị mma. Nke ị na-eme ị ewepụ aka na ya na nke ị ga-eme ị ga-etinyesi aka nnọọ webama ya n'ime webama ya ọbama abama na ya bụ na nke ahụ na ị na-eme ọfụma ebe anụ anyị nọ anyị ma m na anyị niile bụcha adọlt anyị ma ife dị njọ na ife dị mma fa adọlt ịpụtasị m hey na mmiri na isiche mmiri ọka ị mara na ọ dị too hot so ọ bụrụ na ị dị ihe weekend na ọ bụrụ na ị nwere intention of ịborn that girl kedu ihe mere mgbe ị tinye dị mmiri na bucket why jụọ tinye aka gị na ya burugodo ụzọ test edigodo sure na nwa ama feed that kind of pain because at the end of the day all pain ka ị chọka feed ya at the end of the day all pain your intention bụ ka aki ya nwụlọ ọkụ maka na ọ na-ezu oshi ọchị izu oshi o cheta the pain I don't know if this is good intentions but the motive o ji wee go around it be the bad amarom the oshi anyị ma na abịa asị na nwaanyị izu oshi na ọ dị bad na kama nwaanyị ga-ezu oshi kama ya gbaa n'ilo ma ọ ya gbaa akwụna ma ọ ya bụrụ ntabụrụ imo o ruru to the point that na this child na punishment o nweta bụ ihe o deserve ọ ihe ọ pụtara na this punishment now bụ a well-deserving punishment for ihe o mee kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 hello good evening Germany jovial mind no Ganiru one of our politicians in our program described that act as an act of animosity. The kind of animosity the human being display all the very much. And above all, ihe mere ajọ ihe bịara ibi elu n'obodo na-enwere ọtaramahụhụ a wee nwa few minutes a ga-eji taa mmadụ ahụhụ ewere ya na-akọ akụkọ like ihe anyị agagodiri egbe ụdị ikpe kwesịrị ịwụ court martial ọ bụrụ ide of long process and above all like one of the callers is thank God no nwaanyị kwuru ya and ebu m n'obi before ya nwa buru m ụzọ pụọ o kwesịrị nwaanyị a ka eweta planki dowie ka star ekedi aki one side ekedi the other side ajadakwa ụkwụ ya kedokwe na osisi ahụ aja 2x2 planki kedokwe nkwụ at the other side then wetekwenụ kandụl mekwenye ya ka o mere nwa ahụ ọ bụrụ ọnụ egwu chọọchị unu ka unu gụrụ ya whatever you do to the needs of my brother that you will do unto me so what she did to that small girl emekwenye nke ahụ emechagodi nke agada before esikwe mmiri ọkụ tinye aka ya ka ndị mmadụ were ihe na-amụrụ ihe because anyị nwa atụrụ na village ọ na-awụ ịchọgodi ịda mmadụ mmiri ọkụ n'ebe ihe mere esicha mmiri ọkụ ahụ i were nwayọọ na-etinye ya ka ịmasị na onye ọkụ rere na-atụ ntụ ọkụ egwu itinye mmiri ọkụ and mmiri ọkụ a na-ada mmadụ n'ebe ihe mere ọ nara abọọlụ but ọ dị sem gị nwa chọrọ ijikwie fresh onye ọzọ ebe ndị oni na-eme ewo jovel boy biko jisike ka ịkpọchie maazụ o jisike 07060485853 ma kpọọ na 0915570847
Hello. Good evening. Kekime. Pastor Chimbon, no. Kebisi akbom. Okay. Jisike ki kpọghachimaazụ biko kpọghachimaazụ 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Hello. Kekime. Evening. Noise akalia. Hello, Kebino. Ke afa gị na ebe isi akpọ m? Amaka nnọọ. Nnọọ, gaa n'iru. Asị na daalụ sọ. Daalụ. The issue bụ na ọnwụ ya o onye nka ozuru oshi ozughị oshi. This child e deserve this thing. O deserve ya. Nwatakịrị e deserve na ọ bụ ihe ọ na-eme dị extreme. Now this level of punishment bụ ihe that child deserve. Is it well deserving of the child got through this punishment? Because my problem abụrụ na ọnwụ ya ka ọ nwere mothers dị wicked. Ọ bụrụ taa ka anyị mụba na enwe wicked mothers. Enwe nne dị wicked to the child. Nwatakịrị a nte echi niile ị na-anụ na na mmịa adịrọ na mma na mmịa ma mbịa ọmụgwọ na mmịa the wicked ma ọ na mmịa adịrọ na mma. Enwe a lot of wicked mothers. Ọ bụrụ taa ka anyị na-ekwu ya. Mana the point bụ na when it gets to the children, makwana ihe a ga-traumatize this child for a very long time, if not for the rest of her life. Makwa the kind of pains that child ga-aga through. Ịma na nya na anyị na-ekwu so n'aka. Tata ka m nọ from her lips na ọ na-atụsị aka ndụ n'ike. Hey! Nna ya, ọ bụrụ adult ka emere adult a ya, admission ọ ya survive. I can't even imagine myself if survive that kind of pain. Mani mago na chukwu ụmụaka dị ndụ. Chukwu ụmụaka onwe ka ha si eme. Ọ dị agwụgo m ya. Ọ bụ na ịma kedu ihe ị na-eji atụtụrụ nwa mmadụ si na ị na-azụ ebe ịma na ịdịrọ capable ịma mmenwu ya. Ị na-achọ iji kpọbata onye ọ ga-abụ ịpụta na-ele your frustration on. Hello. Kekime, good evening. Tango. Nna anụ ị na-ekwu. Amakwa m. Nnọọ. maka a na-ekwukwa n'okwu a ndị na-ejenaraịzi okwu a maka ụmụaka na-egekwa ntị maka a na-ekwu okwu a na-achanel ife niile na nwaanyị atarụ nwatakịrị ahụ maka na eziokwu ife nwaanyị ahụ mere dị ụmụanụ mere adịrọ mma na ọtaka ya bụ nwatakịrị ahụ mana ọ na-abụrụ na ife nwatakịrị ahụ mere dị mma dịka ndị na-ekwu okwu a na-ekwu ya ife ndị Igbo na-akpọ ebubo
na o nwere ike ọ bụ na ọ bụ nwa ma ụmụaka nwaanyị ahụ ihe mere ya ataba nwatakịrị afọ ahụ amaghị otu ahụ ife anyị ekwu bụ ọ bụrụ na nwaanyị o nwere ebe onye ogidi ka oji onye ogidi amarọ ọ bụrụ na gị na ụmụaka bi weda maọbụ nwaanyị maọbụ onye ọzọ maka o si akpa agwa ịma ka o si akpa agwa nwatakịrị nwere ike asị na ọ bụla ụbọchị nwatakịrị wufuru mmanụ ga-eji wee na-adị afụ n'obodo ogwuru akwụ onye ụbọchị a ka eji ata nwatakịrị afụ biko ndị na-arịọ ndị mmadụ onye na-ekwu okwu a site ije na ha ezi ya site na-esi ife nwatakịrị afọ mere adịrọ mma ma ọ bụ na ozu ozi ya bịkọsi anyị na-ekwu onwere nke anyị na-ekwu anyị ji chọọ na ọ bụ ihe ebubutere anyị ka anyị na-esi ọnụ asị ọ bụrụ na nwatakịrị a mere ife a na ọ dịrọ mma na nwatakịrị ọbụla na-esi ori na ọjọka mana nwaanyị a na akwụkwọ ụta nwatakịrị a na ọtakịa nwatakịrị ahụ na akwụkwọ ụtarị ya karịzi na ọ bụ ife ndị oyibo na-akpọ corporal punishment na ụtago so na onye gị ya mbụ karịrị ya mana ọ bụrụ na nwatakịrị zuru ori ekwesịrị inye ya ntaramahụhụ aya asị ya ahụhụ maka na bandiji anyị na-aya kịta otu a ka o ji wee na-ebido insolenti niile ife niile a na-apụta ma ndị na-ana mmadụ aba ndị ote aka ndị na-ana aka bụ mmadụ otu a ka o ji na-ebido small ọdị na onye ahụ ekuro ọya na-ekuro without ori so ekwesịkwa na-emekwa amapụta iwu onye ntaramahụhụ anya na-enyekwa nwatakịrị zuru ori ụdị ntakịrị otu wee dị nta enye ntaramahụhụ nta anyị enyekwa nwatakịrị a ka o jiri ya wee ihe maọbụ ebe anya na-edobe ọ bụ ahịa ọ dịka gọọmenti anyị nwere ebe anya na-alụ dịka ụmụaka aka ntụtụ onye chọpụta na nwatakịrị ya na-eme aka ntụtụ esi na ebe a ka anyị na-edobe ha ịdị na-ekuzi ha n'ebe a ka a ga na-agụ akwụkwọ na-akụzi ife maka ịgbata mgbụra n'ezi ohi na ọdịrọ mma ana na-ewepụta nke ahụ ọzọ dị ka ibie nwatakịrị nwere ike agụụ mee ya obodo adịrọ mma obodo adịrọ ndị a na-asị ya ahụhụ na-achapụ ma nwaanyị ahụ onwere onye oyi adị oji mma igote n'ubi debe n'ụlọ gote ife ndị ọzọ dịka ife ahụ nwaanyị ahụgasị na nwatakịrị azụ ma ọ bụrụ eziokwu na idebere ya n'ụlọ anyị na-ejere ezuru ezu so onwere onye ọya adị obi mma biko ndị a na-ekwu ya jikwa ngụwa na onwe wee dee ike so ndị ewukwa na ndị ụzọ na anyị nọ na redio ka ọ dị nnọọ ka onye ọbụla bụ anke onye ọbụla abụrụkwa anke ghọtago so na m eji m obere a wee na-ekene ezi igbo ọgwụ aka tantalizing anwụ anwụ na abata echesiri mba anyị ka ekwanụ ka o mere ọgwụ eji ọfọ ka ekwanụ ka ime ama m na onye ọbụla dịsị mma Joseph anụghị m onu gị ugegbe nwa ya nwaanyị arapụgokwanụ anyị olugokwanụ oge awa famili ministri anyị alakwanụ mmanya kelee m dọta gị ya onye ọbụla na ya na m ekene onye ọbụla igbo na-ege ntị ka ọ dịzienụ ka m nwe nwe amara ọpịa ka ubejie ka ọ dịara ụbụrụ jisie n'ike kama balance ya the equation ma agwa ndị roman si balance ya the equation daalụ adadị ọra mma jisikwa ike ife ị na-eme ọ na-adị m mma n'ahụ daalụ sọ daalụ dj Olimbo daalụ the truth bụ na anọkọtakwuzi m jụọ dị sure na nwatakịrị a na-eriju afọ because o nwere nwatakịrị inyejuru afọ ya acha ịsa ụsa ọ ga-eme nke o ji bụrụ nwatakịrị mana ọ bụghịzi nke izu oshi I'm telling you, fugo m ụmụaka bụ parents na-enyeju ha afọ ihe okenye ji n'aka na-agụfa mana fachete my mommy said na nke abụọ kwa nke m na nke bụ nke visitor ọ ga-arapịa because another thing bụ ịdị sure na nwatakịrị a na-echelu ụdị echiche ọjọọ na a na-enyeju ya afọ na ọ na-eri dị nke bụ nri ọfọsụkwa iliju afọ ọ na-eri how many times in a day nwatakịrị dị 7 years
mutagori izu oshi like this, something is wrong somewhere. Hello. Ask me, I'm not sister dear. I must say buy me sister. Evening, evening. Can I forget every say bomb? No, joke, Amaka. Dalo. Okay. Agụ na-emechakwa ihe ahụ. Onwe ndị ya ndị mmadụ fụ na ọma nne gị nri ịma nri agụ a na-agụ gị na-enye ọgwụ na ị na-eme ụmụdé ka isi enwezi ọpọchuniti wetezi obere ihe o dere ebe ya site ọ bụrụ na ị na-esu ori ọ bụrụ ọnwa ori ebiri ifuru na nwa abụ ori ka otu dị ya nchụzi anyị bitinye sida ma spirit ebiri ifudere kịta ka gị esu ori ya nke uchu ofe enyocha ihe enyocha nwa mmadụ asị na ya na-enweta ndị nwere espiriti ya na-akọrọ gị ihe afọ asị turu anyị pasịrị ntụrụ emebe mmadụ asị gị ọtụtụ enyi ọ na-eri nri na-enye ya ihe ọpọchuniti m na-enye mgbe nnọgọ nwanne m ndị ọchịchị na-enwe tuchere ofe ahụ jekwuru ofe ahụ mee ka nne di ya fudete nwa ada mpa m ha n'okpuru ofe ahụ tinye ọtụtụ mmadụ aha na ndị na-eracha ofe na mmadụ mmiri mmụọ uche kwesịrị eme ịkpazesi na mbụ onye oshi a na-ejisi na mbụ onye oshi
When I did it, one time my money was crying, some year for me, Bibia. You can't hear your boy, I live I need it. So, yeah, we go over a boom like that here. When I do not need TV. If you just for them, I need the need for the woman. If she say that, oh, no man needs your boy and can a very young one. Because I feel okay, I can't take it on my dear, I barely read it before I know that's my woman after. Because I didn't know what it after woman after. And tell my mother, Dalo, I don't know, Mamma, and after one of it, but I didn't know my young one, didn't have beer. Good, and I did, I can't have before. And then I can't have before, but me, you know, mother, dear. Whatever you wish to another person, they wish it to you. Enough to get who experience and more young, you know, mother can make it. Imagine the bed, the man, I'm going to be a pass to 3 months with that. For my dear, in another room has to. Of Tongo, but mother starts and 16, I'm going to get another agona, some magora, and I'm going to get in Boya. That's why many didn't near by every boy, you know, but no do me, I need this school. Oh, you may just go to putting opportunity to groom us down the latter. Would you know my young Kenny for one and not a talk to one boy? You to clean and you may believe you and go make this marble and go over a good mediocre, no one and look at. They go to you and then will you a fool. Get with you, pay with you, all my brother, but somebody and then you see that taking. I'm hungry, forget. I said, no, I'm hungry. Go to make up all my treatment on and get a man to move. We are now with the young. Don't go my aware. And our parents, because they stop, you didn't matter. The first thing I said, Mom, you're really. On a no man, and I wouldn't say Naka. And I wouldn't say Naka never. That you could get an area, I only hear the deal and Yakata, you man, for 7 years, and a year, then Cameron. Set a good year with a good experience, that's more gear with things on the Yakata, because I didn't bring me off home, come mad. I'm a malfunction, the man I have to. Oh, but also bring me up in a problem where I can see a miracle. On our call, the other, who is worried. Who is worried at best? A great belief with no recovery. Oh, you call I go. Oh, I be man or not near me. Because they will experience there. But I got like a bunch of one and mum. On them for Awakara, or she came a chakara. I reach her, I don't know Canada. I know the name on there. I don't know that you. Chakara, but. Listen, one of you. Listen, yes, now, so what's my group here, Cara? You shall go, mother, now, what will be before it is go to by Mamma or one over. What is my job that I see me as okay? In my answer, money. A chakaramba, I had a child and you get that bread in the Takara. Tina, Tina, Galon, or Jimmy Bass, okay, so you to me. You said, don't accompany a Batania, but ever. I knew you, some, I do man, I was so much. Where you was there on one that one, or you was a clear where I can. I'm not going to get where I can my bread. I didn't say anything. If you manage to not have you know, no way you didn't know, one that one way I want. Said you will feel to it, but became with you, my mamma. Upon one year, we would have gone when that happened. What's in the world? Where I'll be on me. I pay for the real chance, and a man, I was grab on our band. But you can't go. It is the one that is Syrian, young one, young and not by any major goose, or the one man who you put the more young one than more young beyond the fire was already out for fun. From now, I go, you change, I go more, you open a young one by now. Could you see in the after I? Dalo so. Oh, Dalo. Honestly, before I say what Akili Zuru, she just check make sure that na onye na ya no na-enyi ani when it is supposed to be kwesị asa when do ụmụaka na-eli nri more than 3 times in a day maka na ha na-eto eto ọfọsụkwa inye biknya inye gidi inyefọ ihe nji ekwu this thing bụ echekwana na ị na-emejọ mmadụ na ụmụ gị nọ with you na nwere ife ga-emefa na ihe ọbụla ị chọrọ ha chọrọ na ị ga-enyefa na onwere onye ilo n'idiri imelụ nwa gị ya hapụ gị one day jee ite ndị ilo ahụ o meghọ n'izu ome n'ọnwa ha ya hapụ ụmụ gị ha ya hapụ gị ite ndị ilo. Good evening, ka ime ka afa gị nnọọ so gaa n'iru.
Daalụ sọ. Daalụ. Daalụ. Ayan. Ịkpọchie nwatakịrị ọma ndị realize because according to her n'etiti afịa ka ọ fụrụ nwa asọsị ya wee kpọrọ ya. Nwatakịrị gosi ya nne na nne ya abi nne ya si na ọ chọrọ jide nwa na ọ na-ezu oshi. O wee si oke ka ọ kpọrọ ya according to ha na ya nọ fụ na true na ọ na-ezu oshi. O wee sizia kedu ihe a ga-eme nwatakịrị a ka ọ kwụsị izu oshi, kedu ihe a ga-eme? Na nwanne ya bụ nwatakịrị wee tụkọ isi ọnụ wee sị na ọ ka eme ya ihe n'aka ka ọ ya bụ ocheti ya ọchị izu oshi, ocheti ya na ọma mmịa ọma nzuzi oshi. The best option wee bụrụ isi mmiri ọkụ wee tinye nwatakịrị mmadụ aka n'ime mmiri ọkụ jawai. Ife aka mfụ yesterday aka na-acha yelo, aka ka o tinyere nwatakịrị a na mmiri ọkụ meghe ya ike wee tụsawa ya mmiri ọkụ wax candle tụgide ya to the point na o yiwere ya arụ like onwewe peel. Gaa n'iru.
and you will be very, very wicked. And here they go that little girl, but here, I'm not going to tell you one year, that's a little girl. 1 year, I made one inquiry. My young one, I got a sinner. I'm going to one, I told you, and I just put your order of what is here. Talking about that, I got it, you know, when you say what I can with a whole lion, Diana, I go Nanya for the police station or one. And I take up their court, so they put on a according to the typical where's your one now, where's the what I can mind. They know can see it, and they're being another. I come up with many women are very, very wicked and athletes and devil incarnate. The guy let someone mother for a yatawa for the what a very mother. Why? When you are a four member, the other member of the other for some money, they are very good. Can you talk over training? You come one, but there are not you. This is not. Over that what I say, you never see what I say. The group of the other what I say on top. Now, what I say one now for the leg for us. I got for us. Dalo, dalo, dalo. All right, kanga na YouTube by Esther Madu album. Slow to you. Chukuma Brain Charles, good evening, Auntie Chinazo. You look like a Jamaican lady. Ibiakwa. Brain Charles say Ibiakwa. That woman be jailed at 5 years in. That woman should be jailed for 5 years in prison. Thanks for your beauty and well dressed. Thank you, Daloso. Baguso on YouTube. Oh, Daloso. Nyejekwe Cecilia Sim. Good evening, Auntie Chinazo, and all the Vote FM ODENIGBO family. Hope we all had a lovely day. Welcome back. Thank you. So, my dear Auntie Chinazo, wickedness has eaten deep in the heart of many. Selfishness is what drives evil acts. Because you don't care how the person feels, all that matters to you is just yourself and yourself. And the self-centered, greedy people. That also, Onyejekwe Cecilia. Because people should learn to be good at all times because it pays to do good. Jisike. Jisike, oh, thank you for your contribution. Thank you for joining me on live na Vote ODENIGBO. Chetani nọ na Vote 104.3 FM. Afamba Auntie Chinazo ebe a ebe anyị na-awụkọ isi ọnụ, atụkọ nnọọ isi ọnụ, achịkọ nnọọ aka ọnụ, make sure na ihe niile gara ka o si wee kwesị. Anyị na-enye onwe anyị advice. Ndị chọrọ ịnụ anụ, ndị ama nnụ. Anyị na-ekpe ekpere that na one day na ihe emecha nụọ. Maka na ya bụ ntị plastic ya emecha meltụọ. Anwụ emelt hi, ọkụ ya emelt ya, whichever way, you must calm down. Ike amụrọkwana ya na nwayọ. Ị ya aka amụ ya n'ike. Ike amụghị ya na nwayọ. Izida na ị chọrọ imeli ya, ị na-ewe na ihe eje nga. Okwu gị ọmata apụta na social media ọ n'ime ya mgbe anyị na-eme ya kpurukpuru ka ezochinata gị n'ime ụlọ. So choose one and choose carefully. Okpara Gloria, Auntie Chinazo, dalo son name. Hello. Hello. Good evening. Keke ime. Ndị oye, ka afa gị na ebe isi akpọ m. Kenechukwu nnọọ gaa n'iru. 7 years. Very tender.
Daalụ. Daalụ. Unfortunately, ọ sị na ọma mkpọnanwụ the child na mmụ ya achọrọ the child. Ofu okwu aha anyị na-ekwu. It's as good as na gị nwa achọrọkwu the child. It's as good as na gị nwa achọrọkwu the child because nwa aha anọ adịrọ comfortable. In fact, ihe ọbụla merụ mmadụ that child edupụta ya na main road happy ya ebe ahụ. Or this child esi na be mme agbapụta na ọ na-eti main road. All the same thing ka ọ na-agabiga n'aka gị. The difference bụ na gị nwa na onwe gị achụbeghị ya. Ọ na anya nwa na onwe ya bụ the small child efilibere onwe need ịgbapụ. Gosi ihe a na-eme obere nwa filie na love adịrọ na ezinụlọ ebe ọ nọ. Ọgba ọsọ achọbịa achọ. Some of the children a na-acha bụrụ na ọ bụrụ na mmadụ bịa na befa kidnap ha nwee ike ọ bụ na ha na-agba ọsọ na onwe ebe ha chi ije bụ onye ọzọ ha feel na ha ga-eji nwa ụkwụ je ekidnap ha achọba ha eme isi ụzọ achọba ha achọ. Kedu ihe kpatara that na ịma na ịdịrọ capable take care of a child ịkpọrọ ya dowe na be gị
kedu the need? And ihe na-ewute kenarịcha m ya bụ na o nwere ndị nọ na-achọ nwa. O nwere ndị nọ na-achọ nwa. O nwere ndị bụ na ha try go everything humanly possible. Ha ejegokwu spiritually self. Mana ha fụrụ nwa ndị nke bụ na Chineke nyezi ha ike ama ha anọ. Ọ na-adị mwute. Ọ na-adị mwute na o nwere ndị dị privileged. Mana ha ama ha just the ihe nọ na ya we abuse the privilege. O nkwe ka ọ dị. Hello. Ka ime? Ka afọ gị na ebe isi akpọ m? Jennifer gaa n'iru nnọọ. Oh. I know Madu be the topic about true call and that Messiah. Gaa n'iru. Maya maybe a metal crop. Woman a metal crop, man. Because not for Maya near. Some women are the one wicked. You go back to so when you were up, you have currently. Ụfọdụ ga-ekwu na nwa metara ịmaghị ihe mere nwatakịrị ase something like that. Some ụmụ nwaanyị ihe a ga-edete nwatakịrị ya mana nke nwaanyị oge ama ntị ya mma. So ihe na-eme n'ụwa kịta akara akarị banye nwa mmadụ mmiri ọkụ ihe na-agada oche adụmanya ọ dịrọ ọkwa mma ọkwa obi tinyere onwe ya. Ya na o mere ọ dịrọ mma ọ bụrụ na ọ ma na ya na aka ga-ama ntị m ọkpọ na ya ma ọ gara ịfọta ma mmiri asị na ọ na-eme otu ọ hapụ the child. That is the one matter no condition is total. So if now you have one do like that. Oh, when you about wicked. My young what I keep pictures, my young what I clean, what I can for you don't to us the church. Ụfọdụ bụ ka isi mee nwatakịrị bido na-atụ ụzọ ya esi gbaa n'abefa. Daalụ sọ. Ike gwụ. Ikwuchego ihe niile ike gwụ. To me, that child they deserve ihe anụ ọ gabiga. O deserve it at all. For the fact na onye abụ obere nwa na-ama her left ya from her right. O deserve ya cha enwe many ways to kill a rat. Mana kwa ifu nke ọ ya wee ime mmadụ. Ọfụọ ya ofu na-arụ to the point na onye agadi trauma. That child adigo damaged. Esendiri obodo oyibo eje mewe therapy because ama na ba anyị anụ a enweru a good place somebody got the patient enough ime therapy. That child had to go damn imayebu ije mad like private parts, yeah. Anyway, Chiamaka Amara, this is terrible situation. If you cannot take care of a child like yours, please send her to her parents or orphanage home. I'm not your parents say no orphanage home. At least she got about when because some of know a lot of orphanage homes are there more but haba. We should do the same to her own child. Or possible. Amechia goes hi, good evening, Auntie Chinazo. Actually, I joined late. The woman needs to be seriously punished. She's a very wicked woman. I agree. My daughter Chimbusom Magui is greeting you. Chimbusom Dalo. Dalo no. Kuswe no yalum. Dalo no.